Igwebike TV, ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile n'aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewono. Igbo bụ Igbo, ekene m unu ebe na ebe onye anọ na ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na nke onye chiri ya zere. Tata bụ Nkwọ ma bụrụkwa ụbọchị 30 n'ọnwa nke 6 n'afọ abụ 2024 nke oyibo kpọrọ 2024. Anyị nọ n'ihe onyonyo bụ Igwebike TV. Abụ m Ada Igbo Ngozi Chukwuka. Isiokwu anyị tata bụ enweghị nchekwaba n'ala Igbo. Tata anyị jere United States of America ghọta nnukwu Ada Igbo abụọ ọnụ na-eru n'okwu bụ ndị ọbịa anyị, ndị anyị na ha ga-akparịta banyere ọnọdụ a bụ okwu akpụ n'ọnụ dị n'obodo anyị kịta. Onye nke mbụ bụ Eziada Ifeoma Nwadike, onye nke si California akpanyere anyị ụka n'ụbọchị tata. Eziada, biko kene ndị be anyị. Ụmụ Igbo, mmanụ na m ekele unu. Asị m ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ndụ anyị ndụ azụ, ndụ anyị ndụ mmiri. Asị m mmiri atana ma azụ anwụkwana. Igbo mmanụ. Daalụ. Onye nke abụọ bụ ụkọchukwu Odoziakụ Ngozi Anụmudu. O si Illinois akpanyere anyị ụka tata. Nwaanyị ọma, biko kene ndị be anyị. Ndị nwe m, ndị Igbo, ndị di m, ndị mụrụ anyị na-ekele. Igbo birikwanụ, ya dịrị anyị mma n'aha Jizọs. Ise. Daalụ. Tupu anyị agawa n'ihu, aga m achọ ka ndị ọbịa anyị jiri aka ha kọwara ndị na-ege anyị ntị na ndị na-ekiri anyị onwe ha. Ana m ebido n'Eziada Ngozi Anụmudu, pastọ. Biko kọwara ndị na-ege anyị ntị onwe gị. Ndewono ndị na-ege anyị ntị ebe ọbụla anyị si birikwa, ya dị mma. Aha m bụ Ngozi Ụkachukwu Anụmudu. Anyị bikwa na Chicago. Awụkwa m onye na-esokwa ụzọ Chukwu, na-akpakọrịta nkata wit ụmụ nwanyị, na-ahazikwa ebe ọbụla ihe na-adịghị mma akpọkwa m, a na-eme ka ọ dịrị ọha na eze mma. Ọ bịakwa na ọgbakọ ụmụ nwanyị Igbo, mụnwa sokwa ndị na-edoziri ha ego na ndị na-ahazikwa ihe na-adịghị mma. Ebe nwere esemokwu, anyị tinyekwa aka mee ka ọ dị mma. Ndewonụ. Daalụ nneọma. Biko Eziada Ifeoma Nwadike, biko kọwatụrụ ndị be anyị onwe gị. Ụmụ Igbo ma mmanụ ọzọ. Aha m bụ Eziada Ifeoma Ọkpara Nwadike. Anọkwanụ m na Los Angeles, California, wee na-agara ụmụ Igbo ozi. N'ozi anyị na-agara ụmụ Igbo, ọ dị ọtụtụ. Abụ m the founder and president Ọgbakọ Ụmụ Nwanyị Igbo Worldwide Foundation.
I'm the founder and president, Chiagoziem Children's Care Support Foundation. I'm the founder and president, Ladies of Virtue and Integrity NGO, and also the vice president, Igbo Global Network. Ihe niile abụ ihe anyị ji na-agara ụmụ Igbo ozi maka na anyị kwetere na ala Igbo ga-adịrịrị mma. N'ihe gbasara akwụkwọ, enwere my first master's degree na mass communication, and then nwekwara another master's degree nke m gụrụ na America ebe a na social work. So ihe niile ahụ ihe anyị ji na-agara ụmụ Igbo ozi. Ụmụ Igbo ma mma na ọzọ, ekele na m unu. Ndewo. Anyị na-asị unu nnọọ n'Igwebuike TV. Dịka m kwuru na mbụ, isiokwu anyị n'ụbọchị taa bụ enweghị nchekwaba n'ala Igbo. Ihe na-eme n'ala Igbo n'oge ugbu a ọ dị egwu, o nweghị atụ. Ndị be anyị anaghịzi ehi ụra abalị, onye ọbụla chi uche n'aka. Enweghị onye na-ekuru mmiri ṅụọ tọgbọ iko. Egwu ebe niile maka na nchekwa adịghị be anyị, ọ dịzighị be anyị ka ọ na-adịbu na mbụ. Ya mere anyị ji sị ka anyị kparịtake n'ụka nene ihe ndị dịgasị n'ihe a na-eme na be anyị. Ajụjụ izizi m bụ, kedu ihe kpatara enweghịzi nchekwaba anyị na ha ahụ n'ala Igbo? Nwaada Ifeọma, biko ya bata n'okwu a. Nwanne m nwaanyị, daalụ rinne maka ajụjụ ị jụrụ. Unu ma na o tekwananụ anyị jiri hụwa ihe n'ala Igbo. Anọghọ mgbe a lụrụ agha, mana nna m kọrọ m ihe mere n'agha, na otu esi gbuo anyị, na otu anyị si taa ahụhụ gaa njem niile a gara n'oge agha. So ihe niile ahụ nleghachi anya hụ ebe anyị nọ taa, ọ na-akpa m ọṅụ dị iche. Ọ na-enye m ọṅụ to know that na anyị dị so special. Na ndị gabigara ihe dị otu a wee pụtakwa dị otu a anyị dị n'ụbọchị taa. Hey, amakwa m ihe ọzọ anyị nwere ike ịgabiga wee bụ na ọ kachasị njọ. You know? So insecurity a na-ekwu n'ala Igbo, o nwekwara n'ebe o si wee bido. O bidoro na ihe dị iche iche a na-eme ụmụ Igbo, ọ kachasị mmegbu. Anọnọ mana a sị na mmegbu anaghị atụ ụra, maka na o nweghị onye obi ya na-eri nke ọjọọ. Anọ mmegbu a na-emegbu ụmụ Igbo ka ụmụ Igbo ji elegide anya si mba, ọkwanụ mmadụ ka anyị bụ. Anọkwanụ mmadụ nwa ọgọdọ a ihu na-ata. Anyị wee jụọ ajụjụ si ele ihe a ga-eme. Site n'ịjụ ajụjụ ihe a ga-eme, anyị a na-achọ solution. Lee ma ndị a na-emegide anyị, o nwere ike inwe nghọta si na mmegbu a ha na-emegbu anyị na ọfụwa n'anya ahụ ụfụ. Ọ fụrụ ndị nna nna anyị ha ahụ ụfụ, ha jiri wee jee agha nke izizi ha gara. Mana mmegbu ahụ akwụsịghị. Ọkwa otu mmegbu ahụ ka a na-emegbu anyị, ọ na-afụ anyị ahụ ụfụ, anyị a na-ebe akwa, anyị a na-ebe akwa arịrị maka ahụ ụfụ anyị na-agabiga. Mana ndị ahụ o jigidere anyị na-apagbu anyị, akwa anyị na-ebe anaghị emetụ ha n'ahụ. Mgbe ahụ anyị begidere akwa ahụzie na ọ naghị emetụ ha, anyị ajụwazi onwe anyị gịnị ka anyị nwere ike ime ka anyị nwee ike were zọta onwe anyị. Ọ bụ ihe butere na ụmụ Igbo jiri bido zọwa onwe ha, si na anyị chọziri ka anyị nwere onwe anyị. N'ime ịchọ ka anyị nwere onwe anyị ahụ, wee bụrụzie na nwata chọwa nke ya, asị akpọ ya. Ọ bụ asị ahụ kpọrọ anyị maka na anyị na-achọ nke anyị, bụ ihe ndị ahụ na-akpagbu anyị ji wee sị onye nyere anyị ọnụ kwuo na anyị chọziri nke anyị. Onye nyere anyị ọnụ kwuo ahụ ka o jiri wee ebe niile nwụrụzie ọkụ, a na-emezi ka apịgbuo anyị.
ka efopụsị anyị ka ahịhịa. Anụnụ mana ọ bụ osisi ka ị ga-eme isi na ị ga-egbu ya ya kwụrụ, mana isi mmadụ na ị ga-egbu ya ọzọwa onwe ya. N'ime izu onwe anyị ahụ ka o jiri wee dịzie ka ọkazi nkụ, anyị na-azụ onwe anyị, ha na-achụ anyị, ha na-egbu anyị, ha na-akpagbu anyị, ha na-emegide anyị. Ihe niile a bụ mmegbu na mkpagbu, man's inhumanity to man. Ọ ya bụ insecurity niile anọ. Mana ịjụọ m ga-asị na anyị aga-asị na anyị ka, maka na ha na-egbu anyị, anyị na-azụ onwe anyị. Ọ dịzie ka ọ bụ otu onye a na-egbu egbu ga na-azụ onwe. Insecurity kpọrọ anyị asị pụtakwuru anyị ka ha memela anyị. Daalụ nwanne mmadụ. Daalụ ezi ada. Pastọ, biko nwanne m, tinyetụ n'ọnụ n'okwu a. Kedu ihe kpatara enweghịzi nchekwaba n'ala be anyị n'ala Igbo? Ndewonụ. N'uche nke mụ na ihe anyị na-ahụ n'ụbọchị nke taa, dịka nwanne anyị nwanyị Ifeọma kwuru, anyị maara na ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi n'ọnọdụ niile dị iche iche. Maka na ngọzi ahụ a gọziri ala Igbo, ihe ọma niile dị n'ala Igbo, abịa na nkụta, ụmụ Igbo ha na-akụta, abịa n'akwụkwọ, ụmụ Igbo ha na-agụta akwụkwọ, abịa ihe ịchọ ego n'ụzọ niile, ụmụ Igbo ha na-achọta, ebe ọbụla ha gara, onwe onye na-ekpuchi ha. Ọ ya mere anya ndị ọzọ niile ji nọkwasa n'ebe ụmụ Igbo nọ. Bet ihe ọzọ m nwere ikwu na anyị amarawo oredi na ụmụ Igbo na anyị bụ ndị a gọziri agọzikwa, ndị na-agba mbọ na-agbachi mbọ ike ebe niile. O nwego ihe ọbụla etinyere anyị n'aka na-anwụ anwụ like that. Ihe ọbụla etinyere nwa Igbo n'aka na-aga n'ihu. Even otu anyị nwa nọ na obodo oyibo, ihe ebe anyị na-arụ ọrụ, nwa Igbo gaa ọrụ any place, mgbe ọzọ a ga-achọ onye ahụ ka ọ bịachi. O nweghị ọkụ ọbụla etinyere anyị n'aka na anwụ, rada ihe ahụ na-amụwa ebe ọbụla anyị nwa nọ. So anyị hụtara na ọwụ ihe mere ndị mba ndị ọzọ anyị na ha gbara gburugburu jiri na-achọ ka emechie ala Igbo. Naanị ihe m nwere ikwu na ndị Igbo anyị too ga-enyere onwe ha aka, n'ihi na insekuriti a na-ekwu ọ kachazi n'ala Igbo n'ebe niile ala Naịjirịa nọ. Ndị Igbo anyị, ụmụ nwanne anyị na-aga asọpọtụ ndị ọzọ, kama ha nwa ga-elebara onwe ha anya ịhụ ihe a ga-eme ka ala Igbo dị mma. Ha ga na-ewere ihe ndị ọzọ na-ewebata n'ala Igbo, na-emezi ka ala Igbo mebie site n'aka ụmụ nke anyị wu ụmụ ndị Igbo. So ihe ndị dị otu a ka anyị chọrọ ikwu okwu ya n'ụbọchị taa. Ndewo. Daalụ nne, daalụ. Nke kịtazi ndị be anyị anaghịzi eme mmemme omenala n'ime obodo gasị, dịka ihe dịka olili ozu, akwamozu, ihe dịka ịgba nkwụ. A na-ebupụta ya na siti, ya bụ n'ime etiti obodo. O wee bụrụ ihe abụghị ihe na-emebu na be anyị, ọ bụghị ihe eji mara anyị. Ana m ekiri nke mbọchị nke ọzọ, kedu m ahịa, Flavor nwanne anyị nwoke na-eme akwamozu nne ya, ọ n'Enugu ka o buru ya pụta nọrọ mewe ya. Ọkwa maka ụjọ dị n'obodo. Nwee na-ajụ, o nwere etu anyị nwere ike isi megharịa ihe a ka ọ dịgharịa ka o si adịbụ na mbụ? Onwe ka e ga-esi megharịa ya? Ana m abịakwute gị, pastọ, aka m nọ n'akụkụ gị. Biko, kedu ihe bụ echiche gị n'okwu a? Echiche m n'okwu a, dịka anyị na-ekwu na ala Igbo enweghị nchịkọta nọ ebe ahụ ugbu a. Ndị isi anyị, ndị eze, ndị village head, ndị niile wu ndị na-achịkọta kọmuniti, ha nwa ka okwu a dịrị. N'ihi na ala Igbo nwere otu eji wee kewasị ala Igbo. Echite na famili abaa na ọnụmara ụmụnna, abịa bata na kindred,
village before eruo nke a na-akpọ town or city. So ọ bụrụ na ọnụmara ọbụla site na famili niile, ụmụnna niile achị na onweghị onye nọ n'ezi ha ga na-etinye aka n'ihe na-adịghị mma, ha site ebe ahụ bido ya, ndị kindred eme nke ha, ndị vileji eme nke ha, enwetara otu akụkụ n'ala Igbo, esite ebe ahụ were tie na town or city. Ịghọtara? Awụ na-eme ya otu a, ndị niile nọ n'isi, because vileji ọbụla ụmụnna niile enwere head, kindred niile enwere head. Abịa na vileji enwere vileji, enwere eze. So ọ ndị a niile ọ bụrụ na ha chi kọmuniti a ga-adị mma, kọmuniti ga-adị mma. Ha chịkwa na kọmuniti agaghị adị mma, kọmuniti agaghị adị mma. So anyị nidiri iji dee ndị isi a niile, ọhawa ga-enye anyị ihe anyị chọrọ ịhụ na ala Igbo dị na mma. Ọ bụrụ na ọnụmara ọbụla nwee ike nwee nchịkọta otu a ga-esi na-eme ka udo na-achị na ala Igbo, ewepụta ya, ihe ga-adị mma. Mere ọ bụrụ na ha nwa na onwe ha ga-anọrọ ndị ga na-aga anabata ndị oshi, anabata ndị omekome, enye ha ego n'azụ, ha ewere fọkpuo n'akpa, den ha jide nwanne ha, ha egbuo na ha egbuo, ọ ga-enye nsogbu. So ihe niile a ga-ebido na grassroots dịka ndị oyibo na-akpọ ya. Ọ ga-ebido n'ezinụlọ wee gaba ruo na city. Onye nwere ikwu. Daalụ nwaanyị ọma. Ịma na kịta ihe ha na-akọwa bụkwanụ ihe ha ji ebu ihe niile apụzi n'etiti obodo eje eme, bụkwanụ ụjọ, maka na ndị mmadụ nwere ike bịachara gị ihe ụzọ ịna from ụzọ be gị akpara ha, ndị nta atọrọ ha, ịghọtago, ma ọ bụ gị nwa natara anata bịa mee ihe, mgbe chi na-efo achọwa ụfọdụ n'ime unu achọ. Ama m asị na oke nọ n'ụlọ gwara nke nọ n'ama na azụ dị na ngịga. Nwaada Ifeọma, biko kedu ihe bụ echiche gị n'okwu a? Nwanne m nwaanyị, ihe m ga-etinye n'okwu a bụ nke bụ eziokwu bụ na mmadụ anaghị ajụ ubi ya maka na o ruru ahịhịa. Anyị ma na ihe bịagidere anyị n'ala Igbo, ọ kachasị ihe gbasara insecurity bịagidere anyị n'ala Igbo, mana mmadụ agaghị ajụ ubi ya na o ruru ahịhịa. My first blame na-aga to ndị eze anyị. Ndị eze anyị ahapụ n'obodo ha na-achị gbalagasịa because na enwere insecurity. Mana ụnụ mana ọwụ ndị eze kwesịrị ichekwa obodo ha na-achị. Eze, the traditional stool, bụ the first point of government n'ala Igbo. Eze ekwesịghị ịbụ ihe gọọmenti. Eze bụ a traditional government of itself. So ọ bụ eze ga-ebido lee anya si lekwa ihe na-eme n'obodo m. Eze akpọ ndị town union, eze akpọ ndị nke ndị youth, ndị town union na ndị youth ka ha fọmụ ihe a na-akpọ community vigilante or community watch. Community watch. N'ime community watch ahụ edenyejuo aha ha na Hunters Association. Ndị Hunters Association n'abalị ha eke onwe ha, unu nwa ga-eche taa, ndị a unu ga-eche echi, ndị a then ndị political representatives anyị, onye ọbụla agbalagasị ya, ị gaghị ajụ ubi gị maka na o ruru ahịhịa. Onye ahụ ị na-agbara ọsọ mbọsị amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Because ebe ndị eze gbalagacha, ndị political representatives gbalagacha, elezi onye ga-abịanụ, because these are the force protecting force anyị nwere n'ala Igbo. Ndị nchekwaba kwesịrị ịnọ. Na-aga to ndị eze, na-aga to town union leaders, youth leaders, they have failed us. They have failed us, and our political representative ọ na-efelu go ome Igbo, because ọ bụrụ na onye na-echekwa atụrụ anọ, atụrụ ga na-agbasasị. And that's what we see today. Because anyị lee anya ndị eze agbafugo, ele anya ndị political representatives onwezi onye na-alọta ụlọ, ele anya onye ọbụla agbalagasịa na ọ bụzi n'ime nwa gaga. Echetara mgbe m lara ụlọ maka ọnwụ mma m, ha sị m alakwana village, a ga-atọ gị, a ga-egbu gị. Nsị a village nke amụrụ m anyị na-evisiti, anyị agaghị iri ji gaa, nsị ana m ala
ọ bụrụ na ala anyị echekwaghị m, then let it be. So we all must take, and alara m village and sọnsọ m ha kwuru na-ele m aga, nothing happened to me. Ị gaghị ajụ ubi gị na o ruru ahịhịa, ị ga-efopụ ahịhịa mezie ubi gị. Anyị nwere duty and responsibility to our people. Ị gaghị agbalaga. Ụwa na-asị ndị eze niile na-anọghọ n'obodo ha n'ihe a na-eme n'ọgbalaga ka anyị chụpụ ha, because I like hom na eze ga-agbalaga hapụ obodo ya. That is the government of itself. Ihe awụ traditional system of governance. Ị ga-anọchere obodo gị, chekwaa obodo gị. N'oge ndị nna nna anyị, ọ ihe ndị eze mere, abịa obodo, eze echekwa obodo ya, build warriors ndị ga-echekwara obodo. Then nke ihe na-azazi eze if you cannot protect your people and your kingdom. No, eze dị otu ahụ a ga-achụsịsị ha. And that's why I like eze echiri echi. Ana m like eze amụrụ amụ because ha na-amụnye eze n'ike na ebube. Ịghọtani? A na-amụnye eze n'ike na ebube. Eze amụrụ amụ, ahụm eze amụrụ amụ ga-ama na amụnyere m into this responsibility. Because eze echiri echi ha aghọchaa na eze gọọmenti maka na gọọmenti na gọọmenti na-enede ha anya, akwụ ha ụgwọ, eme ihe niile ha na-eruwereziri gọọmenti isi. Certificate gịnị ka gọọmenti na-enye gị? Because ha bilduru ihe ndị a into political system ka e were destroy ya the traditional system of governance. Certificate gọọmenti na-enye gị ọka ndị obodo gị họpụtagoro gị si na ọ gị na-achị ha. You owe your people that responsibility. Ọ bụrụ na ị ga-eme ya to your people, ị kwesịghị ịbụ eze. Ọ ga-echere gị obodo gị hapụrụ gbalaga, ị kwesịghị ịbụ eze. And political representatives anyị, ndị kpọrọ anyị asị bụ ndị iro anyị na-abịa jee gbaa ụlọ ha ọkụ, ha sị na ụmụ anyị gbara ụlọ ha ọkụ, ụmụ anyị mebiri. Create that distance between ndị ga-echekwa ndị Igbo na ndị Igbo anyị anaghị eleru anya hụ na o nwere ihe bịara igbu anyị, imebi ihe. Planned it out over time and we are careless about this whole thing. Ọwa ụmụ anyị ọha gbara ụlọ onye ọkụ, ọha mebiri health center, ihe niile a bụ ndị iro bịakwutere anyị. But anyị nwa ga-abịakọta ọnụ dịka ukwu azịza agbara ụlọ gị ọkụ, ọ bụ ndị iro. Sometimes it's na ụmụ anyị yet ndị a na-egbu bụ ndị Igbo. A ga na mbọsị aga gbuo ndị ihe a egburu na ebe nwe egburu ha, abịakwa gbuo ndị polisi, ndị military egburu bụ ndị Igbo. Ndị a na-egburukwa again na-atọrọ bụ ndị Igbo. Abịa n'ikuku agba egbe ọnụ, ha ga-agba egbe ọnụ, nnabịa agha asụ azọgbuo m nwaanyị n'afọ ime, agha esu ndị ji ụkwụ aga zọgbuo nwaanyị n'afọ ime, abịa nwụrụ m nnabịa because nnabịa ekwu oge. O nwere ike nnabịa just ka o threaten because if you threaten ndị ga-eme eje mezuo. So ndị eze unu nwe the blame. And ụmụ anyị ndị a na-eburu ihe aha na-aga na mba, unu emezini onye ọkwanyeghị ugwu. Mmadụ agaghị ajụ ubi ya na o ruru ahịhịa. Ị ga-efopụ ahịhịa mezie ubi gị. We have a leech to transfer to generations na-abịa and we can't afford to fail. God bless you. Eziokwu. Daalụ. Ka anyị nọ n'okwu ndị eze a, ụmụ ihe m chọrọ imetụ aka. Amaghị m o nyere aka n'okwu insecurity a, mana ndị eze anyị kedu ka o si apụtazi dịka onye eze, onye ozi obodo pụta ọ pụọ mba ọzọ jee biri, ndị na-achị achị ewere ọnọdụ dị otu anye mmadụ si na onye eze na-achị obodo mana obi hụ n'obodo ebe ọ na-achị. Ọ dịghị ka ihe nke onwe ka ọ ga-esi na-emetụta ichekwaba obodo ahụ ọ na-achị, ịhụ na egwu adịghịzi n'obodo ya. Pastọ Ngozi, biko nwere ihe inwe itinye m n'okwu a? Ihe m nwere ikwu na ya wụ na anyị ma na omenala Igbo bụ omenala Igbo. Like ụfọdụ obodo n'ala Igbo nwere ndị ọwụ na eze a na-ebunye ya site n'aka fere n'aka. Ọwụ na ọ pụta na ihe ahụ ihe mmejọ o bidoro ebido na mbụ. So ọwụ na ọ na-eme, echeghị m na ọ ga-awụ ihe ga-emebi security na ala Igbo. Because onye ahụ eze ahụ ruru n'aka enyere ya, ọwụ gị naanị ofu onye na-achị ala Igbo. Before onye ahụ ọwụ eze, onye ahụ eze na-achị, o nwere kabinet ya ndị ya na ya na-achị, o nwere na onye o detere ga-awụ onye ga na-ejetere ya oji
na-enwe anything ịbatara ya enye onye ahụ agwa ya gbarute n'ụlọ bịa mee ya. Onye dị otu ahụ ọ nọ na mbụ but ihe mere wụ na because ihe emebiena everywhere like nwanne anyị Ifeọma nọkwa na-ekwu but ana m eblemkwa ndị Igbo anyị otu a m si esi na-alata na ọnwụ na be nna m na-agba ọkụ mbata n'ala Igbo agaghị m aga ebe ahụ maka isi m. Ọwụ onye dị ndụ na-azọ onwe ya, onye dị ndụ ga-alata echi bịa another one. Onye nwụrụ na anwụọ na a lot of people esila ebe a isi lakpuo, ha achọ ka ha gaa mee ya gidigidi ugwu eze, ha alataghị again, ha anwụọ. So ihe insecurity a dị very very serious ebe anyị siri pụta. So ọ dị mma ka ndị eze anyị na ndị ọdịnala ndị politicians ekenye ha na-agbara ọsọ ihe awụ ndị enyefere obodo n'aka ka ha leta obodo because ha nwee mebie enyi ya ha na-agbazi ọsọ. Ihe m na-ekwu ha laakwa ga-aga mejie ya, ha ma ihe ha ga-eme ka ha mejie ya. We know the cause of all this insecurity. Ka otu youth ga-eji gacha ha school ọ gaghị enwe ọrụ. Mmadụ nne na nna azụọ nwatakịrị for how many years nwatakịrị gara school ya pụta ọ gaghị enwe ọrụ. Look at ụdị ihe a na-ekwu. Ha na-ekwu ka enye ha minimum wage 53,000. A na-ekwu ego mmadụ na-enye ha 153,000 do for a family. Ihe ndị awụ ihe a ga-agba ka aka wee mee. Ọ bụghị naanị onye eze agaghị eme beti ha nwa nọ n'isi kpọkọta ụmụ Igbo na ndị nọ n'ọchịchị ebe ego ga-esi na-apụta. Ele ihe a ga-eme ka ala Igbo dị mma ka ụmụaka anyị nwee ihe ha na-eme. An idle mind is the devil workshop. Aga m anụ ugbu ha na-eme nwee m nri m ga-enye ụmụaka m achisara m ụmụaka m ga-enye nri enwe m nri m ga-enye ha ma bịa fodo ụkwụ enweghị ụzọ ị ga-esi mee ka ego pụta. Ị ga-aga nata ya ndị ahụ ji eji na-eri onwe onye ga-eblem ha what is going on. But the solution, what will our leaders do ka ihe ha ga-eme ka enwe ike nyere ụmụ youth Igbo aka ka onye ọbụla nwee ihe ọ na-eme. Ebe okwu emechie ihe a onye ọbụla nwee ihe ọ na-eme, onye ọbụla dị busy hụ ebe ọ na-enweta ego ji na-enye family ya nri, obodo ga-adị mma. Ihe awụ our main problem n'ala Igbo. Ndewonu. Daalụ. Iwetago m na ajụjụ ọzọ m chọrọ ịjụ. Ihe ahụ a ga-eme ka emezie dozie megharịa ihe a na-eme n'ala Igbo. Ihe ahụ a ga-eme ka ndị ntorobịa na ndị agbọghọbịa anyị nwee ihe ha na-eme uche ha mara akpazi ha ije mee nke a maọbụ mee nke ọzọ ihe adịghị mma. Kedu ihe ahụ ọ dị unu ka ọnya ka ọ ga-abụ emewe n'ala Igbo anyị onwe ike mezie ọnọdụ a enwewe ma ọrụ enwewe ma ihe ndị ọzọ dị iche iche uche ndị okorobịa na agbọghọbịa anyị adịrị ofu ebe adịrị n'ịkwalite idozi ala Igbo. Ezi Ada Ifeọma, kedu ihe uche gị na-agwa gị n'okwu a? Thank you nwanne mmadụ. Ịma na asị na ọ bụ na okenye si na ọ maghị egwu ala, okenye ahụ na-aghọ aghụghọ. Ndị gọvanọs anyị si na ha amaghị ihe ha ga-eme to create employment for our youth. Ịma na ọwụ na ha achọghị ime ya. Because ndị youth anyị n'ala Igbo na-agụta akwụkwọ. Dịka nwanne anyị nwaanyị kwuru, onye gụrụ akwụkwọ onweghị ihe ọ na-arụ. Parents ebighị ego elu n'ala zụchaa ụmụ ha n'akwụkwọ, ụmụaka pụta enwe ihe a na. Mgbe onye gbara ọnụ gbara ọtọ, ihe a na-agba agba ọgwụbeghị. Gịnị ka ị ga-agwakwa n'onye gba ọnụ gba ọtọ oge ege ntị? Afọ ga na-achụgharị onye ụwa, ọwa afọ onye na-ekweghị ọbazuo ike. So ụmụ anyị ndị a na-enweghị ọrụ, dị gọọmenti anyị ha kwesịrị create work, ha kwesịrị create employment. But ị ga-anọrọ na-ele ndị nwa na-esere na ị na-achị as a gọvanọ. Youth pụtagocha akwụkwọ no job. I rotally industries na factory to employ ndị youth gị. So ọ bụ ihe ndị a butere insecurity a na-anọkọta mmadụ agazi a na-afọm nka a na-agbazi izu onye alọtara ka eje buru ego o weta ego. But ana m ekwa ndị youth anyị energy ahụ iji eje afọm jeje buru onye ga-enye gị ego
immobilizing Enweghi and approach the government to tell them, because I'm na ha nwa say okay I ga-agbagbu anyị ga, but ọ bụrụ na unu nwee good coordination when mgbe a ga-agbagbu everybody the same time the same day and ihe unu immobilize onwe unu. It's called peaceful protest on government houses. Mba, unu ga-anọ na-agba naira bet, unu ga-anọ na-eche onye unu na-ejije tọrọ, na-eche onye unu ga-ejiji gburu isi unu wee gwuo ọgwụ ego. And that's what is the problem, because ndị gọọmenti amada unu anọ ha after them. Ọ bụrụ na unu nọ after them otu o si eme na other western world, they would ha ga-ekete n'ụra. Unu anọ ha after them, unu na-agba naira bet, unu gbachaa unu jeje chọọ onye unu ga-eje buru, na onye unu ga-atọrọ, na onye unu ga-eji agwụ ọgwụ ego. Ndị ga-eje na ọhịa ata akpịrịkpọ nshi, ha eje na-ata akpịrịkpọ nshi n'ime ọhịa. And that's why they call them all sorts of names. So ihe m na-ekwu bụ all these blames now not here and there. The government, I blame you. If you don't channel their energy, they will use it to but they channel all their energy to ihe ahụ ga-amịpụta ezigbo mkpụrụ n'obodo. Iwekwe ọmịpụta ezigbo mkpụrụ. A na-eme ha je tọrọ ndị youth egbuo ha. Government, I will kill them, I'll destroy them, they are bringing insecurity. Ijeje nwụrụ ha, efu egbuo ha, ndị nke ga-ere ihe. I am what is going on out there. Mana Chineke lewe ha. But I am saying that is not a solution. Ihe ọbụla nọ, this is, why is the continuous process? They should look inward, see the Western world, how they treat their people. Ndị a nwere obi dike, eji eme ihe dị ike. You have to harness those energies and channel it to something else. Take them for rehabilitations. Take them for rehabilitations and channel that their energy into something. Rehabilitate, you channel their energy into something productive. Because energy in that channel will come after you someday. They will keep pushing, and we have failed in many aspects. But look at the system now. We have gone to individual life. Me, myself, and me. If I'm okay, my family is okay, we are okay. No. That's not the foundation of our ancestors. Nna anyị ha si na egbe ga-ebere, ugo ebere, na nke si ibe ya ebene, na nku ga-akwa ya. So ihe ọ pụtara bụ, as a governor, enye gị ọchịchị dịka egbe, ibere, ilegharị anya ndị na-achị bụ ugo, make sure na ha bere. Nye ndị youth ọrụ, women, widows na everywhere. Ndị a na-egbusisi di ha maka na ha na-azọ nke a na-azọ nke ọzọ. Egbusisie di ha, the children and the wives, widows and orphans, ha nọrọ ebe niile. So you have not done any good job. Ọ bụrụ na ị nweta ndị ahụ bụ ndị obi dike na-asị na a na-emegide anyị ka anyị chọzie nwere onwe anyị, nweta ha, harness their energy, revamp them, nye ha training, and use their energy for something else. Because onye ahụ ị na-achọ igbu may be on a mission to commit suicide. Because onye gba ọnụ gba ọtọ ka anyị jee nwụọ ọnụ. That's the thing. And this is what is going on, and we are losing people. Ndị mmadụ na-apụnarị anyị, ụmụ anyị na-apụnarị anyị on daily basis. Especially most of them na-aga to commit suicide. Ka anyị jee nwụọ ebe ha na-achọ ka anyị nwere onwe. Ka anyị jezie nwụọ. And you watch your people under your own leadership, under your watch, they are committing suicide. Because onye igburu taa, iche na ọ ga-akwụsị, ọ gaghị akwụsị, echi more will come up. Because ndị more pụtaga na enweghị ha na-arụ. Why not ka ha jeje nwụọ? Ha na-anwụ, and you are the one killing them. And ọbara ha nọ gị n'isi, ọbara ha nọ gị n'aka. Because go out there and get the statistics. Ndị a na-achọ inwere onwe a, enwere ihe ha na-arụ. O nwere ike most of them enweghị ha na-arụ, enweghị ihe ha na-eri. Ha gba ọnụ gbara ọtọ, and that is what is fueling their anger and agitations. And ihe ahụ dị after them has not stopped. If we have millions, they will come out because you have not protected them. You have not empowered them in any sense or shape. You have failed the mission of our ancestors.
mission ndị nna nna anyị bụ na egbe ga-ebere ugo ebere. You as a governor, what are you doing in that mission? Nke si be ebe nku ga-akwa ya, and the thing ọ nọ n'ọfọ ma nku akwa gị taa ọ ga-akwa gị echi ma nwanne echi, because it was the history. Ndị nna nna anyị ha tinyere abụmọnụ ahụ. It's not coming from Eziada Ifeoma. Ọ bụrụ na ị bere dịka egbe isi na ugo agaghị ebere, nku ga-akwa gị, just like our ancestors have said it. So can you wepụ the blame game and go to fix this problem, because ọ bụ a big problem and huge problem. Our youth take it go to the easy way to the grave, committing suicide, mass suicide. Ndị ga-agba egbe ọnụ n'ikuku ga-agba, ụmụ anya gaa na street ga pụta, ndị ga-anwụrụ ha, ndị ga-eme ha ihe ha ga-eme, and they are committing suicide in their numbers under the watch of our leaders. Iwe governor, iwe senator, iwe onye House of Rep, iwe onye House of Assembly. Ọbara ụmụ anyị ndị a nọdị n'aka, because you have not done your own part of what you should do. Eziada na-ekwu ya, but the history and ihe abụmọnụ ndị nna nna anyị ha tinyere, we make sure that ọ bịazuru na mmezu. O mehọ n'izu ọ ga-eme n'ọnwa. Egbe ga-ebere ugo ebere, nke si ibe ya ebe na ndị nna nna anyị ha si nku ga-akwarịrị ya. Ọ nọ n'ọfọ. Daalụ nwanne m. Daalụ. Ndị politicians a dịka ị na-ekwu, ọ na-abụ ha chọwa ime kịta okwu ịzọ ọchịchị a, ntụnye akwụkwọ a mgbe a na-eme ya, ha na-ekpotewe ndị okorobịa niile, ụmụ agbọghọbịa anyị niile, kpote ha esoro ha na-ekwu okwu ka e ga-esi tinye ha n'ọchịchị, na-akọ ihe niile nwere ike ịbụ ihe dị mma ha ga-eme. Ụfọdụ oge a na-akọ akụkọ na ha na-eburuche dịka egbe nye ụmụ okorobịa, ha ewere na-esogharị ha wee na-arụrụ ha ihe ha na-arụ. Ha rụchaa ihe ahụ etinye ha n'ọchịchị, mgbe ahụzi ha anaghị ewerekwenụ ọrụ ekwesịrị inye ndị arụ ọrụ ha nke itinye ha n'ọchịchị a, ha anaghịzi enye ha ọrụ ọbụla, ha anaghị elekọta ha anya ọbụla. Ajụjụ m bụ, o nwere ike ịbụ na egbe ahụ ha na-ebunyechekwa ha, na ha anaghị enwekwa ike ịnakọtacha ha azụ, ha ejidezikwa ya wee na-akpa mkpamkpa niile a na-akpa na be anyị? Pastọ, biko batara anyị n'okwu a. Nwanne m nwaanyị, dịka e kwuru, ihe niile ahụ nọkwa n'ihe anyị na-ekwu, insecurity a na-ekwu okwu ya. Mgbe ahụ onye gọvanọ chọrọ ịbata ọchịchị ya kpọrọ ụmụaka ndị a were egbe bunye ha. Ọgwụgodi na ọgwụ nke na-amaghị egbe agba bifo, mana ugbu a ebunyere ha egbe, ha amara ihe egbe nwere ike ime. Mgbe ahụ gọvanọ na-enye ya ha ọrụ, ha amatala n'ihe egbe nwere ike ime, ha ewerekwa egbe ahụ bọọ ya, bidokwe kpawa mkpamkpa, chọwakwa ụzọ ha ga-esi rikwa ihe. So n'ime ihe niile a, ebe ọ gbagodere isi wụ ka gọvanọs ndị na-achị anyị ka ha leba anya otu a ga-esi wee nyere ụmụ yutu aka. Onye pụta skuul ya enwe ihe ọ na-eme. Ugbu a na-ekwu na nri anọghị, enwere ọhịa. Echeta m na o nwere oge anyị na-eto, o nwere one gọvanọ pụtara that time, one gọọmenti bịara that time, ụmụaka ndị pụtara skuul, enye ha onye ọbụla nwere ike ịkọ ọhịa, enye ha agricultural fund program, something like that. Ha aga ebe a ga-eru, ha na-akọ ọhịa, na-akwụ ha ụgwọ. Enidiri ihe ụmụaka ndị a ga-eji na-enwe income, ha ga-eji na-sustain onwe ha, na-enyere famili aka. Eni gọọmenti chọrọ ka ọganihu gaa, ka ihe a kwụsị, ga-achọpụta erumeru a ga-eme ka ihe a dị mma, ihe a ga-eme ka yutu ka ha nwee ike na-enwe ọrụ, na-enyere onwe ha aka. Ọwụghị indọstrị họteelụ anyị nwere na Imo steeti, Owerri in particular, na-akụziri ụmụaka ntakịrị 12 years, 10 years, 12 years, 14 years otu esi practice prostitution. Ha gacha bute ego, ha kpọrọ ụmụaka ruo di a mebishie ụmụaka, nke nyere 200,000, ha wụrụ mkpụrụ obi ha, wụrụ isi ha, were ụbụrụ ha gaga na-agwọ ọgwụ.
ọwụgo ụdị ihe ahụ ka anyị chọrọ indọstrị ebe a na-amụ ọrụ aka, ebe a na-eme ihe bara uru, na enwere room for importation. Anyị nwa ndị nọ n'obodo oyibo hia, ihe ọbụla esi na Naijiria webatara anyị na-anabata ha, anyị na-epetronize na-azụ ha, na-eritụkwa nri Naija. So a na-eme ihe ndị ahụ na-ebubata ha hia, ma onwe ụzọ esi na-ebupụ ha obodo oyibo, na ọ bụghị naanị na ala Amerịka, ala obodo ndị ọzọ niile, Canada, Europe, onye ọbụla na-ele anya ihe si na obodo anyị bịa ka ha were ihe na-eri, because anyị na-eri healthy. But ihe ndị a niile wụ ihe nwụrụ anwụ. Akpụtara m ugboro ole m gara Nigeria, common banana ọ na-awaipụta before ị na-alata from Lagos to Mgbidi, banana ju everywhere, ripe banana, you can't even see any. Ị ga-ahụ winde shiri eshi, you can't even see it. No fruit, nothing. Ebe ị ga na-achọ ụmụ ihe ndị a, ọ gwụchaziene apple na strawberry na gịnị na grape shi obodo oyibo, ọhịa ị ga-ahụ mkpụrụ ole a na-akpa aha ego. Elekwana ihe mere our fruits before. All these things, ọwụ na gọọmenti leba anya, ọgwụgo naanị ihe gbasara agrikọlchọ, wepụta ala nye ndị mmadụ, ha na-arụ na-akụpụta, na-akwụ ha ụgwọ, obodo anyị ga-adị mma. So ndị ọ nọkwa n'isi ndị na-achị ọchịchị, because onye na-enweghị ego ọ ga-eji rie ihe, leta famili, agụrụ na-agụ ya, ọ ga-achọ ụzọ ọ ga-esi mee ka ya na famili erie ihe, ka ha survive all the next day. Because ha eme n'obodo anyị ozi onwezi onye na-achọ dị survive for the next day, ọ dị ka erie taa nwa echi. Ọwụgote emere ya. They don't have sense of producing anything anymore, because onye agụrụ na-agụ, gịnị ka ọ ga-eche? You are just sitting down there thinking of otu anyị ga-esi ṅụọ mmiri mụ na family, mere ihe anyị ga-eri echi, instead of thinking like otu ndị ebe anyị nọ mejiri obodo ha, a ga-anọghị ya na-eche ihe ga-eme in the next 20 years, na-eche otu ha ga-esi mee ya ka ọ dị mma. Ọwụzi ihe obodo anyị na-eche. Ụmụaka chọdụ ịga school again, because ilecha ndị gụrụ agụ, gịnị ka ha na-eme? Ha nọ n'ụzọ na-agba keke, na-agba ọkada, nothing to show. So ụmụaka 15, 20 under age, ihe a na-achọzi na awụ shortcut a ga-eji mee ego, a na-agba ọgwụ ego, a na-amolesi ụmụaka, na-edestroy. Abịa ụmụ nwaanyị ndị gwụcha victim for all these things. So ekpere anyị wụ ka ndị gọọmenti anyị ka ha chegharịa echiche nyere obodo anyị aka, especially ala Igbo ebe anyị chepụta. Ndị nwekwara n'ọgụgụ isi apụchi anụ, onye chọrọ ịnọdụ ya, onye ọbụla apụwa. Onye nwetara knowledge nwee link o ji apụ, ha apụwa. Look at ndị anyị na-aga Ghana, gazie all the African countries, ga ebe ahụ gaga nọ, because ha chọrọ security. Ihe dị otu a adịghị mma. Anyị na-arịọ ka gọọmenti anyị ka ha nwee ike tụgharịa ego a na-ebu, gịnị ka a ga-eji ya wee mee. Ofu onye ga-ebugide ego bujie one room, agụrụ na-agụ ndị ọzọ. Anyị nwa ndị n'obodo oyibo, anyị send $100, anyị ma mmadụ ole ọ na-enyere aka. Ke ndị a ego ha na-ebuju, gịnị ka ha ji ya eme? Onwekwana onye of them ga-anwụ na family ha nọ in succession to take over them. Nothing. Because their family, they have sold the lineage of the family with ihe ndị a ha na-eme. Family ha ga-aba uru. They are not coming back to inherit all those things in Nigeria. So why are they doing this kind of wickedness to our people? So we are appealing Chineke nna tụgharịa obi ha ka ha nyere ụmụ mmadụ aka na Nigeria ka ha survive. Onye nwere ikwu, especially n'ala Igbo anyị. Ise. N'ala Igbo anyị, ihe anyị na-ekwu maka ihe nchekwaba. N'oge gboo, ọ bụghịkwa oge gboo, tupu ihe niile ebido dawa otu o si ada, ndị be anyị na-enwe ike na ubi, n'ọnụ ubi, kọọ ugbo, rụpụta ọrụ, bupụta ihe oriri. Mana kịta, maka na ebe a ka okwu agbadoro isi, ihe oriri agha adịghị. Kịta, ndị a wakporo anyị nọ n'ime ọhịa be anyị, ụjọ ekweghịzikwudị ndị na-eje arụ ọrụ eje arụ ya bụ ọrụ. Onwedị ndị ụjọ kwa eje rụkọnata nke dị ha na gburugburu ha na-adịghị ebe dị anya. Achịta anụmanụ eje tarikọ ihe ha kọọ n'ugbo. Ndị na-achị anyị, a na-ekwu ihe a, adịmajụnụ ọ na-erukwa ha na ntị. Ka ọ na-eru ha na ntị, ha na-ahụ ya, na-anụ ka ọ na-eme. Kedu
atụmatụ ọ dị unu ka ọ nwere ike ịbụ ha tinye enwe ike mechikọnata ihe egwu a dị n'ime ubi ndị be anyị, ana ubi ndị be anyị? Kedu ka ndị na-achị anyị, ndị ahụ anyị tinye n'ọchịchị n'ala Igbo, kedu arụ ọ dị unu ka a ga-abụ ka atụta ha nwere ike iji mechie ihe niile a dị na azụ ụlọ be ndị mmadụ niile kịta? Eziada Ifeọma, biko bata n'okwu a. Nwaada Igbo, Chukwu gọzie gị. Ịma na ihe a na-ekwu anyị ma na onye a na-akwado ada anọchi ụzọ, dịka asị ụmụ Igbo ndị na-achụ anyị karịrị akarị ka anyị mara otu anyị si azụ onwe anyị, mana ịzụ onwe anyị ahụ ihe na-agụ anyị ekwesịghị iri isi anyị. Mana ile anya n'ihe gbasara agrikọlchọ, ịhụ na ndị mmadụ agba n'ọsọ ịga n'ọrụ ubi ha, maka na ndị a na-akpọ ndị Fulani, anyị ma na enwere ndị bụ ndị ezigbo mmadụ amongst them, but enwere ndị nke na-abụghọ mmadụ chacha, obi ha liri n'aja ọcha. Enwere nke m lere anya ndị Fulani chịrị ehi ha were baa n'ubi nwoke mmadụ, were nye nwoke mmadụ mma wee si ya na ya na-egbutusi ọka nọ n'ubi ya, ọka apụchagoro n'uto ruru oge ịmị mkpụrụ, na ya na-egbutu ya, ọ na-aghasara ehi ha ka ehi ha na-ata. Nwoke mmadụ were mma were sụọ ubi ọka ya ka a na-asụ ahịhịa, were na-efidi ehi ndị Fulani. Elechara m that video, obi gbawa. And ihe a wee chetara m na ndị Fulani amaghọ where to stop, when to stop, or how to stop. And ihe a ha na-eme na Nigeria ugbu a, ha emenie n'ebe dị iche iche n'ụwa niile. And ọ bụ ndị mmadụ biliri wee si na ozuo na and stop them. Because ha amaghọ where to stop or how to stop. And ndị mmadụ stopped them by every means necessary. Chụpụ ha kpamkpam. Chụpụ ha. Ihe na-esi mkpi isi mkpi n'ime. Ndị Fulani na mmadụ agaghị ebili. And ha agwa na ndị Nigeria, ọ bụ sọnsọ ndị Igbo, but Nigeria ole ihe ndị ha na-egbu all over. And enwe onye chọrọ ikwu okwu, because ikwu egbuo gị, ikwuo ifuo. But ha nwa bụ ndị Fulani, ha ajụgokwa onwe ha ajụjụ about history. Ha ajụgokwa onwe ha ajụjụ na enweghị ebe ọbụla ha gara a na-achụpụ ha. Ha ajụkwara onwe ha sị, gịnị ka eji achụ anyị ebe ọbụla anyị gara? Ọ pụtaziri na ha enweghịzi akọ na uche ma ọ wụ ọgụgụ isi? Ọ pụtazi na ha abụghọ mmadụ enough to reason or chee echiche? Ele onye Fulani ị na-akpa ehi gị, i werezie ehi gị were bịa, ọ bụrụ ọka mmadụ ibe gị kọrọ ka ị ga-asị ya na-asụ ka ahịhịa na-efidi ehi gị, isi na ọ ga-adị mma. Ọ gakwaghị adị mma, maka na onwe onye obi ya na-eri nke ọjọọ. Ndị gọvanọs na-ahụcha ihe ndị otu a, unu aga ekwu okwu na gọvanọs forum. Ọkwa ndị Fulani a nwedere ndị na-achị ha, ọkwa ha nwere ndị na-representi ha mana Senate, mana House of Rep, mana gọvanọs forum. Unu aga ekwu okwu, unu eburu aka ụnọ na-agba ha agba, maka na ịchọghị ịnwụ, ịchọghị ibu, ịchọọ ka ewepụ gị, ịchọọ ka emegide gị. Ịbụ na elu na ala ewepụ na gị, and ebe na ịkpachaghị anya, elu na ala ga-emegide gị, because you are not speaking out for those you have to speak out for. Ọ bụrụ na itozughị oke, ị nweghị the liver, ị nweghị the courage, ị nweghị the human kindness in you to protect your people, because do not go into politics. Ụfọdụ ndị a na-aba na politics, ihe ha gara ime bụ ibu onye ara. Ibu onye ara, a na-abụkọsi ego. Ihu onye ara o buru ibu na-anya igbu ya, ị na-ajụ gịnị ka onye ara bụ? Enwe ihe bara uru ya, vanity upon vanity, vanities. Ihe onye ara bụ abaghị uru, inwe ije si onye ara ngwa ihe ebu na-anya egbu gị tupu ọ dọkasịa gị, maka na ihe ahụ bụ ụba ya, ebe ahụ nke uche ya na. You have failed. Ọ bụrụ na ọsọ nsọ ego ka ị gara ịbụ,
as a governor, as a senator, as onye, you have failed. Onye House of Assembly, you have failed woefully. Number one point to give is protect ndị na-achị, and it is protection of lives and property ka ndị mmadụ ji enye onwe ha under your leadership. Because if you can't protect them, their lives and properties, why are they trusting you with leadership though? And you introduce anarchy in the system. You introduce, onye ọbụla achọghọzi ime maka gọọmenti, onye ọbụla na-azọzi onwe ya, and jungle justice. So ihe a na-eme ndị gọvanọs anyị ga-ahụ ya gba nkịtị, ndị House of Rep ga-ahụ ya, ndị senators unu agba nkịtị. Gaanụ n'obodo ndị ọzọ dị iche iche, enwere ranching. Ha nwere ranching. Ụfọdụ asị m na mbịa ka a bịa zụrụ enye anyị ala to ranch, a na-enye gị ala to ranch for free. Ndị Igbo na-aga obodo dị iche iche, anyị na-azụ ala azụ. We will buy the land peacefully and set up our businesses. That's what ndị Fulani aga na-eme. Ha chiga, ha negotiate zụọ ala azụ. You don't have to give it to them. It is their businesses. Onwe ha ka ha na-azụ ndị. You cannot bring me more suffer for your own business. It's not done anywhere. And then for you to even buy the ranch, ị ga na-akpa agwa ka mmadụ. Ọ bụ mgbe mma na nrewe gị ịbịazi gbuo family, gbuo ebe niile, you take it over. And that's what they've shown all over the places ha gara. Inye ha ranch, ha bịa ha dominate, nke ọzọ ha bụrụ eze, nke ọzọ ha egbusisi ndị mmadụ, chụpụsịa ndị mmadụ. Ị na-ajụ ndị nka, ha ọ bụ mmadụ ka ha ọ bụ gịnị? And that's the problem. So agriculture is suffering. Ndị na-achị ọchịchị, you guys should start this conversation already. Ndị Fulani, gịnị ka a ga-eme ha? If they cannot change and function like human beings, ka anyị mee ha ihe mere ha all over the world, we will not be the first to do it. We will only follow a pattern that has been established. They cannot coexist. The Fulanis, I want to say this in English so they can hear me well. They don't want to coexist with anybody. It did not start in Nigeria. It did not start in Alibo. They have done it all over the world. And the people that found them within their communities or their environment came together and took a decision and got them out. They need to have a separate world of their own. The Fulanis, we don't want Western education, but you're carrying AK-47 that came out from Western education and experience and sciences. You have your phone from Western education, experiences, and sciences. You have those gadgets, but you don't want Western education. You want to remain in your primitive state. You go to your own primitive world because the world have moved on. If they cannot move on, then we have to get them out of our own existence. I don't know who talked to them. I don't know who canceled them. I don't know who lectured them. I am not saying this because I want to say it. History is there to prove me right. They have done it all over the world. They are violent. They are killing. They are destructions of lives and properties. The traces are all over the world. And the only way they were stopped was the people came together and stopped them by every means necessary. So Nigeria will not be an exception. Since they cannot coexist, we must start that conversation now on how to stop the Fulanis from these destructions of lives and properties going on presently in Nigeria. We cannot allow this to continue. Daalụ. O nwekwara ihe ọzọ dị n'okwu a. Ndị a wakporo anyị. Ha nọ n'ubi anyị niile. Mana o nwere okwu ọzọ na-apụtazikwa kịta. Na ndị be anyị, ndị ji ego achụ ego, ụfọdụ n'ime ha na-ejezi akpọta ndị a na-achụ ehi, egote ehi, ha na-azụrụ ha, na-enedora ha, wee na-akpagharị ọfịa ndị be anyị niile. Pastọ, ịnụnugo ihe dị otu a biko? Ihe a ihe m chọrọ ikwu ugbu a, nwanne m nwaanyị. Achọrọ m ikwu gị nwa baa n'obi m na-ekwu ya na ọ ya wụ ihe a na-ekwu because achị na ọwụ oke nọ n'ụlọ gwara oke nọ n'ama na ogiri nọ na ngịga. Na azụ nọ na ngịga. Ọwụ ndị achị na ndị ji ego, even these governors, senators, ha nwee ehi niile a na-achị n'ala Igbo, kpọbatakwanụ ndị Fulani ndị na-achịrị ha. Ọ wee means of ha nwee iji na-enwe ego ka ha
a lot of them ndị ji ego n'ala Igbo ihe ahụ biznes ha na-eme. So ọwụ na onye ahụ ndị ahụ nọ n'isi ha nwa na-eme all this business ichiri ndị Fulani a na ndị na-achịrị ha nnama ha nama n'ala Igbo chịbata ha na-eme ihe a, ka ekpe n'ọnụ ha ga-enwe iji si ndị Fulani ha kwụsị ihe a ha na-eme. They can't, because all ha nwa nọ n'isi na-ebute all these destructions. That is the main problem. Because ihe awụ ihe na-eme eme ọ wụ eziokwu. It has been proven without number na ihe awụ ọwụ ndị ji ego n'ala Igbo na ndị na-achị ehi a na-akpọbatakwanụ ndị Fulani. And because they cannot do anything about it, mean that it is true. Because onweghị ihe ọbụla nwere mbido na-enweghị ọgwụgwụ. So ọwụ na ha was stand there today ihe gbasara Fulani a na nna ma ha na-achị n'ala Igbo na ọ ga-akwụsị. Aga m otu esi eme before ebe a na-achị nna ma a na-ama ya enwe ebe a na-achị ihe awa ebe a na-achị nna ma ha ga ebe ọbụla nụ ha ebute nri ha ga-akpọ nye ha ebe ahụ ha erie ihe. Ka ezi nke wachiri nna ma na-aga n'ọrụ ndị mmadụ na-emebichi ihe ndị mmadụ ụkọ. Ọ ya ka m jishi the community has to rise up. Ndị villagers has to rise up. Nke ọbụla ọ na ọhụrụ kugbuonu ha ihe ahụ ga-eme ya ma echi. Ịghọtara ha bute nna ma ahụ ọkwa ndị ahụ si na ha na-agwọ ọgwụ ruo n'ugbo ha amaghị ha ọgwụ agwọ. Nyenụ ha ọgwụ oke ka ha rie nwụchịa apụta eme ya 3 na 4 ndị chi nna ma ha bịa n'ala Igbo nna ma ahụ enwe nke pụtara anyị enwe nke bụ ha pụtara in the morning ha niile anwụọ. Ndị ọzọ ga-amụrụ akọ mara na biznes ahụ enwezi ihe na ya n'ala Igbo. Ha ewezile ha gazie na-agwọ ọgwụ egbuchi ndị mmadụ ebe ha nwere ihe ha nwere ike ịrụ to kill those things. Let them go ahead and do it. That one is approved and not human being. So ihe ahụ ihe m nwere ikwu. So ndị ọchịchị anyị ma ihe ha ga-eme ka ha si na ihe ichi nna m ahụ na imebichi ihe a na-eme n'ala Igbo na ọ ga-akwụsị to do. They know what to do to stop it. Ọra ha ahụ ime ya. Thank you. Daalụ. Oge anyị na ha aga oge anyị agbamiwegokwe. Tupu anyị abịawa n'isi njedebe na nkata anyị nke taata, achọrọ m ịjụ, ọ ga-abụ ihe dị mma n'obodo ọbụla mara na o nwee nwanne ha nọ n'okwu echi na ma nọ n'okwu iso na-achịgharị ehi a na-ekwu na ọ bụ na-akpọta ndị na-achụ ya na be ha. Onwe ka obodo ọbụla nwere ike isi anyị ga-agbado ụkwụ n'anị soro nwanne anyị nwoke ma nwanne anyị nwaanyị a butere anyị ihe a na anyị ga-agbado ụkwụ n'anị mebie ya bụ ihe o buru anyị bịa. O nwere otu ọ dị unu ka o nwere ike ịbụ obodo mee ọ bụrụ ihe ziri ezi kwesịkwara ekwesị? Nwaada Ifeọma biko batara m n'okwu a. Thank you, nwanne m nwanyị. Ịma na a sị na mmadụ bụ na ọkịka na-aga ahịa and ọ bụ na agwụpụ ha nsị ọ ga na-esi onye ọbụla. So ọ bụ na e nwere ndị dị otu a na-azụ na-esi n'aka ndị Fulani a ndị iro anyị a na-azụ because a na akpọ ha ndị iro mmadụ, ọ bụ sọnsọ ndị iro ụmụ Igbo, ndị iro mmadụ because the traces are there, the history is there. So ọ bụ na e nwere onye na-azụ nama gara aga kpọta ndị Fulani si ya zụwara gị nama, ị mara na ọ gị nwa ka a ga-ejide because ndị Igbo anyị na-achọ ihe ha na-eme juru eju. E nwere ndị ga-achịliri gị nama ahụ. Ndị Igbo anyị ma achị nama na achị nama. And gị zụọ ala rụọ your ranch. Study otu esi eme ranching. Because ndị Igbo, we are more of pace setters. Ebe ọ bụ na anyị gara, we set the pace. Anyị agaghị eso ndị na-ama nke akọrọ na-eme ya. No. Ọ bụ na e nwere onye Igbo anyị na-achọrọ nọọ ikpe ehi ka ị ga-aba. Anyị nwere ehi Igbo, ịchọ nọọ ehi nke ndị nke ọzọ. You build your ranch. Wete ndị nke anyị because ị ga-akpọta ndị nke a na-abụrụ ndị a mma na anyị na ha achọghị anyị chacha, amaghị m ihe anyị mere ha. Mana mmiri na-ama ogwe ga na-asa ogwe arụ. Ọ nwata chọwa nke ya si akpọ ya, anyị achọghị ịma, a ga-enwe enemies of progress.
The Igbo person, I the prosperous. We are prosperous-minded people. Ndị nna nna anyị ha nyere anyị liberty to grow and flourish and be rich and prosperous. Anyị enweghị onye na-asị that life is for others, not for some. For us, I am proud of our ancestors because the lineage they gave to us, both affluence, wealth, na ihe niile comes from your own struggle and your own labor, and it's open for everybody. Ịghọta na onye ọbụla ga-eme in that height. If you work hard, anyị abụrụ ndị nke asị na ụfọdụ aga, you don't have to get to that point because it's meant for some. Nke ha were their own, nke anyị dị ma ahụ mma, ọ dị anyị nwa ahụ mma. So what I'm saying, bụrụ nwa afọ Igbo chọọ na-ehi ka ị chọrọ ịkpa, do it the right way. Were ndị Igbo anyị were mee ndị na-azụrụ gị your normal and have your own ranching. It should be a competitive thing anyway to create the difference so that the difference will be clear. Ndị Igbo, we are pace setters. Create the difference so that ndị nke a na-awagharị n'ime ọhịa, because you know, achọghị m ịdị derogatory. Ha na-awagharị n'ime ọhịa. It's not our anyị nwa bụ ndị odogwu. Anyị nwa bụ ndị odogwu. Anyị bụ odogwu. Odogwu na-eme. Odogwu na-eme ofuma. Anything odogwu na-eme, ọ na-eme ya ofuma. So ị bụrụ nwa afọ Igbo n'oyihi ka ị chọrọ, ịchịa ya ka ndị odogwu. You may employ your staff, even your staff who got decent. You infection. You create the difference. Onye chozi ibi izu ehi ọmara na ehi ndị Igbo ọ bụghị ehi ndị a na-eme ha na-achụgharị ha na-edi na ehi n'ime ọhịa eburu ọrịa dị iche iche and disease dị iche iche. Ndị Igbo anyị start ranching, start it. If you have not start it and start it in a big way so that ebe a na-azụ ha ebe a enwe nke m gara na America here, I was marveled. Enwere ebe a na-process ya ehi ewu whatever. You know, people are gainfully employed. Na-arụ ọrụ ị ga-ha jikwacha onwe ha very well. Emeziere gị ehi kwuo ya iburu lawa. Let's start it. Proper ranching. Mana ọ bụrụ na ọ nwere ndị a na-bụ ndị nke anyị na-eso ndị a na-eje achị nke ime ọhịa na-eje emebisi ndị crops ndị mmadụ because you don't want to be useful to yourself or any other person. Then ihe a na-eme ndị mkpụrụ mmiri, ndị a na-ere mkpụrụ mmiri n'obodo si mee ha ihe ahụ a na-eme ndị mkpụrụ mmiri, jungle justice, anwụta ha eme ha ihe a na-eme ndị mkpụrụ mmiri. Yes, ndị a na-erere anyị mkpụrụ mmiri na community, we know how we deal with those people. Deal with these other people the same way. Because onye obi ya na-eri nke ọjọọ, and the youth anyị mobilize yourselves. Unu anọzi na-eje na-ame agba naira bet aja ata akpịrịkpọ nsị n'ime ọhịa na-achọ onye unu na-atọrọ ọgwụ ego. Onweghị ihe bụ ọgwụ ego. You create something people need it, and when you work on that thing, those people that need it will come and patronize you and you make your money. Look at Facebook. You may go let Facebook na control. Look at ihe dị iche iche a na-emepụta creativity. You use your creativity, create it, and you make your money. Unu anọrọ unu gba naira bet, unu ata akpịrịkpọ nshi n'ime ọhịa, unu na-achọ onye unu na-egburu isi. O nwere nke jere gburu nne ya isi. You know, ụmụ nwaanyị na ihe ụmụ nwaanyị na-ata n'ahụhụ azụcha nwa abịa igburu nne ya isi, nwa abịa igburu nna ya isi, nwa achọ onye ọ na-eji igburu isi because you are misguided. You don't think. Unu dị ihe a na-emekwu na TV onyonyo, ndị a na-emere anyị onyonyo iberibe. Ama m ihe dị censorship ihe a na-eme. I read mass communication. Ihe ndị ahụ were all created in a studio and n'akụkụ ụlọ ndị mmadụ. Not reality, illusion of reality. Those things are not real. And you go and practice them. Ka aje saa ahụ na mmiri. Onye ahụ na-asa gị ahụ na mmiri, ọ bụrụ na ọ sacha ahụ ego apụta, iche na ọ ga-ekwe akpọta gị asa gị. Ọ ga na-asa ya 24/7 ezuru ike, so he will keep all the money to himself. Ọ wee bi ọ nara gị nwa ego nke iji n'akpa, o je na-asa gị ahụ gị na-ezuzu ka onye eriri eri. Ịbụ odogwu, ịbụ nwa afọ Igbo ọbụla na-enwe ọgụgụ isi, nwee akọ, nwee uche. Onye ahụ na-asị gị jee isi mmadụ, ọ bụrụ na isi mmadụ na-enye ego, iche na ọ ga-abịa asị gị bịa soro bata. So we should stop ka anyị ghara ị na-enyinyo na nwa agụ anaghị ata ahịhịa. Nwa agụ anaghị ata ahịhịa. So nne m biko ewe n'iwe na m ekwukwara na ọ bụ otu o ka o si ede. Daalụ. Biko oge anyị agwụgo.
mana tupu anyị apụọ, achọrọ m ịjụ pastọ, o nwere ndụmọdụ ị nwere ike inye ndị be anyị banyere ka ha nwere ike isi chekwaba onwe ha n'ihe enweghị nchekwaba dakporo anyị? Daalụ. ndụmọdụ ndewo. Ndụmọdụ karịrị akarị a na-enye ndị be anyị, bet nkewu ma ha ga-anụ, ha ga-ewekwenụ, n'ihi na anyị kwesịrị ị na-amụta ihe n'ihe mere ndị ọzọ. Nke mbụ na ndụmọdụ m wụ n'ebe ndị ọchịchị anyị nọ. Ndị ọchịchị anyị ha mara dati na onye ọchịchị anaghị achị forever. Echi gara aga ọwụ Buhari has gone, nobody na-anụzi aha ya ugbu a. Ihe a na-anụzi aha ya ugbu a wụ Tinubu. Ọwụ otu ọ dị. Yesterday ọwụ Obama, from Obama to we can see it, Trump to n'onwe nke na-adị forever. Ha na-agwa ndị ọchịchị anyị, ha ma ihe na-eme ebe ahụ. Ha nwa onye ọchịchị chọrọ ime ihe mejie ihe ama ha nwa ka ọ dị n'aka. Onye ọchịchị anyị, like otu anyị nwere ọchịchị nke anyị n'Imo steeti wuo our Governor Hope Uzodimma, ọ nọ in the position imezi obodo ahụ ugbu a, ya nwa ka ọ nọ n'aka. Ya tụruo anyị ala mana ihe ọ ga-emere ụmụ Igbo ka ihe dị mma dị ya nwa nọ n'ọchịchị. Ọ bịa today create ya employment, ụmụ Igbo anyị ha ga-arụ ọrụ, ha ga-alaike ịrụ ọrụ. Enweghị onye i nyere ọrụ nye ebe ị ga-akwụ ya 100,000 naira na Naijiria ugbu a, ọ na-agaghachi ka ọ gaa rụọ ọrụ ahụ, hapụ ihe na-enweghị isi na ọdụ ha na-eme. Even though na anyị nwa ndị nọ ebe a mana 100,000 ahụ awụghị big money, but ebe ahụ ha na onye ahụ ga-relax tugodi na o nwere ike inye ya nri. Inflation dum niile a na-eme ebe ahụ, they can control it. Ha create ya agricultural farms ebe ndị mmadụ ga-arụ ọrụ and pay them. Onye ọbụla etinye aka rụọ ọrụ, rụpụta ubi, ya awụ oge eji aka ubi, and then nwere short time for erimeri pụta. Ọ bụ na onye ndị mmadụ every community, ndị ga-akọ ọjị, ndị ga-akọ akpụ, ndị ga-akọ ọka, ndị ga-akọ, enyeghị incentive, mee ha ya adịrị ihe ka ọ ga-awụ oge a ga-ebido ịharvest wa ọwụrụ competition. Arụmọrụ na ministry oge m pụtara school as a cooperative staff. Ihe anyị na-eme mgbe ahụ na anyị na-aga from village to village, all the women enyecha ha ego, ha na-arụ ọrụ. Oru mgbe a ga-harvest, ebupụta ndị niile ebupụta ahịa ha, bupụta ihe ha rụrụ, ịghọtara, echeki ya, enye ha prizes, ere ya, ha ewerekwa ego ahụ tinye n'akpa ha. Arụmọrụ ebe dị otu ahụ. As a matter of fact, all my first job oge m pụtara school. So ụdị ihe ahụ ọ na-enye aka, ya mee ndị empowerment, agricultural empowerment, onye ndị ụlọ anyị na-edere na, because erimeri ahụ dị important. Onye nwe ihe ọ na-eri rigodi nri, isi ajọ oyi ya echewezi akụnụba ndị ya na ya so na-abịa. So gọvanọ anyị na ndị ya na ya so na-achị aleba ihe anya. Ndị community too, ha nwa na onwe ha work ọkwanụ on the security, they can do it. Every family, onye ọbụla nwere onye wu onye ọjọọ, onye ọbụla mana onye ahụ wu onye ọjọọ, ha kpọpụta onye ahụ gbaa ya oshi. Every community wepụta onye ha nwere wu onye ọjọọ, gbaa ya oshi, mee ya ihe akaja, ndị ọzọ ga-amụta ihe. Ndewo na ọwụ otu ọha m n'ọnụ. Daalụ nwaada Ifeọma, biko na nwa nkenke okwu tinyere anyị ọnụ n'okwu a, ihe ndị be anyị nwere ike ime iji chekwaba onwe ha, ịmago n'ime obodo anyị, n'ime obodo gasị, iji chekwaba onwe ha n'ihe adakpọrọ anyị enweghị nchekwaba. Thank you, nwanne m nwanyị. Ekelere m ndị community that have started taking actions. Enwere community mma, ọ bụ na ị na-anụ ihite na nsa, o nwere mgbe ọ na-afụ na-akpọtụ n'Osu local government, and now a lot of them are taking actions to curb those excesses. So actions ahụ abụghị just ka achọpụsịa ndị na-eme ihe ọjọọ na ihe a. Empowerment should come into it, because when you empower somebody, when you empower someone, inye n'ihe ihe ọ na-eri. And that is why in America here, food bụ ihe dị available for everybody. And you see American government talking about taking the homeless out of the streets.
because onye gba ọnụ gba ọtọ ihe a na-agba agba agwụ na onwe ihe ị ga-agwa onye ahụ that will make sense to that person. So the government should have a human face and a human heart. Ndị gọvanọs anyị nyere na anyị aka n'obodo anyị, enwekwara na ihe ụnọ n'aka to do for us. Biko gbagharanụ ndị youth ma ọ na nke ha na-emeteghị, gbagharanụ ha. Ihe a bụkwa na ewere ofu aka kụọ nwatakịrị ihe, were aka nke ọzọ wee dọnata ya. Ịghọtana? So o nwere ndị kpọrọ anyị asị na-achọ to create a permanent distance between ndị Igbo na ndị nọ n'ọchịchị. Ndị a nọ n'ọchịchị bụ ụmụ anyị hụkwara nọ ha n'anya. A lot of them na-eme ọfụma. Ụnụlọ anya ihe gọvanọ Oti na-eme n'Abia steeti and some other governors na-eme ọfụma na their different states, and we commend them for their effort. Nyere na anyị aka n'ala Igbo, ụmụ anyị na-apụnarị anyị. Ụmụ anyị na-apụnarị anyị. Everyday ndị egburu egbu, ndị atara ata, ndị furu efu. Enwere ndị na-aga akụtụ n'ekwentị sị anyị ga-egbu taa, anyị ga-ata ata. Biko unu agawa na ekwu ụdịrị ihe dị otu ahụ, bikos unu kwuo ya ọ bụrụzie ihe nnabịa na nwaanyị dị ime, ndị ji ụkwụ gaa ha zọgbuo nwaanyị n'afọ ime abịa jide nnabịa. That's how everyday na-abịa anwụrụ ndị be anyị. Ndị military a na-esendekwanụ ka aja eme ihe ahụ a na-eji egbu ọkwa ndị Igbo. Lee n'anya closely, unu ada aghọta what is going on. Ọ bụ ndị Igbo, bụkwa military ndị Igbo ka a na-esendị de edeje gbukwa ọkwa ndị Igbo ka a na-egbu, egbuchakwa ndị military abịakwa egbukwe ụmụ Igbo, anwụrụ ụmụ Igbo. Elenia ihe anyị mere achieve. Nwata gịnị gburu nne gị ọwụ eju, gịnị gburu nna gị ọwụ eju, gịnị ka iji n'aka ọwụ eju. Ihe niile anyị na-egirigharị, ọkwọ nke anyị na-efu. What progress ka anyị mekigoro? Our businesses have been destroyed. A lot of things, our houses have been destroyed. And even our humans have been destroyed. Ele ihe anyị gain. So biko, ihe m na-ayọ ụmụ Igbo bụ onye efukwa na ebe ihe ya furu. Anyị enweela a lot of losses, but ka anyị chekwaa ndụ anyị. Ndị gọvanọs nyere na anyị aka. Anyị ma na onye ọbụla chọrọ ka enye ya ọchịchị next time, but were nke anyị na-anọ were metụgodo ihe ị ga-eme ime so that echi pụta ndị na-achasị yes, you did well, you deserve a second term. I believe ha na ị punish ndị be gị, tinye hunger in the society, tinye starvation in the society makes you more powerful as a governor or as a president or as well a politician. It doesn't make you powerful. It makes you look very foolish. It makes you look very foolish and because come to the Western world and see what is obtainable there. You will do your job and you will leave legacy for posterity. But as a governor, no industry, no factory, in abroad, in Igbo Odogwu, you have failed. You have failed as a person, and your office failed. So let us do the God bless you. Thank you. Let's do the right thing and give posterity to celebrate us instead of judging us. Thank you very much. Ndị be anyị, ọ dị ka onye agwụ na-agwụ, mana ọgwụkwa ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taata. Anyị na-ekene ụmụnne anyị ndị bịa nọnyere anyị n'ụbọchị taa, soro anyị tụgharịa okwu, tụgharịa uche na ihe a bụ ihe wakporo anyị Igbo. Ezi adị Ifeọma Nwadike, biko sinu ndị be anyị nọdụ mma. Ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Asị m Eke mara anyị mma, Orie mara anyị mma, Afọ mara anyị mma, Nkwọ mara anyị mma. Ise. Daalụ. Ụkọchukwu Ngozi Anụmudo na nwa nkenke okwu, gọzienu ụmụ Igbo n'ala Igbo. Ndewonu ndị nwe m ndị Igbo n'ala Igbo anyị ewere unu niile wetifee n'aka Chukwu, ma ndị na-achị anyị, ndị kọmuniti anyị, ezinụlọ anyị niile nọ n'ala Igbo. Anyị si ka ihe ọjọọ kwụsị, ka onye ọbụla were mmụọ Chineke na-atụ atụmatụ otu ihe ga-esi wee dị mma n'ala Igbo, ka anyị niile wee gbakọta aka n'otu n'otu wee mee ka ala Igbo dị mma.
ihe a bụ ihe anyị na-arịọ, na-asị Chineke nna ya aza ekpere anyị ka ihe niile awọ ebumnuche anyị ka o mezuoro anyị na ndụ a, ka anyị were anya anyị abụọ wee hụ n'ala Igbo adịkwala mma ọzọ, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. ise Igbo ndị ọma gere anyị ntị, ana m asị ka Chukwu okike were ihe ọma chaa anyị mma n'ime izu ụka anyị banyegoro n'ime ya. Aka m bụkwa nwanne unu nwaanyị bụ Ada Igbo Ngozi Chukwuka. Ka chi bọọ ọnụ. Igwebike TV, ọnụ na-ekwuru Igbo niile n'ebe ụwa sọtụrụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara n'ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu.